Snapping. Bir şey yapabilir. Masam. Belli de bir gözlük. Calor, cara, de polícia, que a voz do dia. E aí, vamos sair já não one by five.
si arụ na aka eme nwaanyị wake up. Nee Onyenucheya, Ijele Nwanyị, Nonyelum Ojukeu, Nee Onyenucheya. Biko, kele dị isi edo, anyị ahụrụ ya ebe. Kele dị isi edo. Aka ya Chineke, onye nwe anyị nọnyere ụmụ site n'okwukwe n'ime Jizọs Kraịst, anyị anabatarụ nwanne anyị nwanyị Lolo Nonyelum Ojukeu na be nna ya nke ikpeazụ ezi onye nwe anyị na Chineke anyị, ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka o wee welite ya na ndị nsọ n'ozuzu oke. Nna anyị nke n'igwe, gị onye nwere ike n'ebe ọnwụ dị, nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke Ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze n'igwe, ka ụwa ghara imeri anyị, ka mmekọ nke n'igwe ghara ifunarị anyị, ma mee ka okwukwe anyị dịgide n'ebe Ọkpara gị nọ,
onye bụ mbilitere na Jizọs Kraịst na Onyenwe anyị. Mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ ka Onyenwe anyị kwuru. Onye ọbụla kwekwere na m, ọ bụ na asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ mgbe ebighị ebi. N'ihi na anyị ejighị ihe ọbụla bịa n'ụwa, anyị apụghị ebe iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova mere, Jehova anarụgokwa ka aha Jehova bụrụ ife a gọziri agọzi. Ugbu a ga-emeghe akpaji ndị ụmụnna na ndị kwesịrị ịfụ ozi ka ama n'ọkwa gre ife a. Nna aja ọkwa ga-eme ezi abalị. Honorable Ifeanyi Ikonomende Agụ onye mmụọ. Ụlọ ya agara okpukpe ya na-abịarụ n'uche n'okpukpe ị gaghị ezo ka Lolo. Okpukpe nke ọma iji jidesie ya ike, nke ọjọọ iji hapụ ya maka ụbọchị ga-adị dịka ndị be nna ya na-aga ndị ọzọ chọkwara ya eso ha. Ndị be nna ya ọnụnụ ga-ahụnye afa na ndụ njikere. Ọnụ ga-ahụnye afa mee ozugbo. maka nwanne anyị nwanyị Nonyelum Ojukeu. Ọ bụrụ ọkwa ikwu maka eme ọhụrụ ka anyị mara isiokwu bụ n'etiti ndụ anyị nọ n'ọnwụ. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ. Were maka nwanne anyị nwanyị. Baịbụl gwara anyị na-agụta na arụ anyị ọ na-agbada na Genesis chapter 6 verse 3 ọ sịrị anyị ga na-adụ 120 years ọ ga-arụ isii
Again, Isaiah, go to Nataya, 200 years. Jezena, Aboma, 90, Okona, Ghana, 70 years. Manao, Nigeria, and Akachileke. Nobody give 80, Ganja. Manai na mo na grace erodia 70 years. Ebai ojeni si okwae kama tuwekejo kere ebai go na Bible. Ebai go na Bible. Manaya agre agobo. James chapter 4 verses 13 to 17. James 4 13 to 17. One day, who never have wife and was it? Get on the Pata. For Lacey, I hear you with that. We never over the Havia, little pool. I know uneasy, me by them. Away, drive to say, Banton of Ogene, what I can do. Ndoge, on Ogene. Kena nya isi bi ga-eme ị ga-aga onwe gị na ọkwa ebe okwu na ebe a na ibe okwesị ka ukwu ọgwụ ọ na Chineke kwere na ya eme ebe a ma nke ọzọ ka anyị gaa na idewe Chineke n'ụzọ ka anyị na-ebuwe Chineke ụzọ n'ibe anyị na-eme anyị na-ekwugodo okwu anyị na-asị ọ na Chineke kwe anyị ga-eme ebe a ma ọ mee nke ọzọ. I will do this. I must do this. It's why they go in your channel. Which any need the way down and more. Now, if my Jalana is really good, I will not. I believe everything about the concern. Oh, and then, Kaiwan on the grass, I believe. Who knows 70 years? I say, come over and come to the end. I hear when I overnight on the road. Can you buy your Kumakai? Bible was telling, somebody has been the one who had starting by 14 by 13. Nothing has been the one who would take up with him on your mind. Come on to you. Kai Banumbo. Somebody knows you again. Ọtụtụ ikpere Chineke jekwara ya dachighị azụ na-ekpere arụsị mmadụ agha esi n'ife na-aba n'ọchịchịrị karịbara esi n'ọchịchịrị abaa n'ife ahịa abago n'ife ka anyị gaa na ịnachi aja azọ ọzọ n'ọchịchịrị na-eji anyị na-echebe anyị ka o nyere anyị aka zite mmụọ nsọ ka o biri n'ime anyị na-akwaziri anyị ibe anyị ga-eme etu ọ dị grace ugbu a ka anyị rịọ Chineke ọdụ ụzọ ọbụla a na-ekwu na a na-ekpere ndị nwụrụ anwụ ekpere mana anyị dịka mmadụ anyị ekwere ọdụ ụzọ ọbụla o si mehie megide Chineke ma ọ megide mmadụ ka Chineke gbaghara ya na ọta mkpụrụ obi na alaeze eluigwe n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Nwanne anyị n'ime Chineke ka anyị je gị nke ọma n'aha Chineke Nna onye kere gị ka anyị je gị nke ọma n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụhụ ka anyị je gị nke ọma n'aha Mmụọ Nsọ onye na-edo gị nsọ izuru ike gị bụrụ izuru ike izo ka ego obi gị bụrụ na paradaịs ka ndị nsọ Chineke ekele onye nwe anyị anyị nke bi n'eluigwe aha gị dị nsọ onye nwe anyị nụrụ akara ahụ
anyị daalụ. Biko anyị ga-eme ozugbo maka na ụkọchukwu kwuru na anyị mesịa anyị kelere ụdaalụ eme ụdọ mmadụ niile bịaranụ onye ọ na-agba mbọ dị enyi anyị kelere mmadụ niile onye ọ na-agbaba mbọ dee na chọọchị ọ bụrụ na ha bịa ebe chọọchị ruo maka mama ya jee chọọchị taa deemenụ Me? Oh yeah, me. Let's go. I don't know if let's go.
That's what I Fathers were blind and visual mass. Now call 9:30. I'll be a mention of it. Manakita 9:48. I'm on father. My father and
Ndị na-amụ n'afọ, ụfọdụ isi awa rekọdụ anyị ga-enwe maikrofon nye fada obe ebere ndị ya onye akwa ozugbo fada. Yeah, this is here. Keep it here. Ọ bụrụ na fada bido ekpere nwa ozi onye anyị ga-achọ ebe ahụ na ọ na-eji akwa nkịta jee gbuo ya. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. The Lord be with you. I bless the body of Lolo, Nonyelum Ojukeu with holy water, that recalls her baptism of which St. Paul writes. All of us who are baptized in Christ Jesus, we are baptized in his death. All of us who are baptized in Christ Jesus, we are baptized in his death. By baptism, we were buried together with him. That Jesus Christ was raised from death by the Father, so we might live a new life. For if we have been united with him by likeness to his death, so shall we be united with him by the likeness to his resurrection. Let us pray. Lord, we humbly ask your mercy. Accept the soul of your servant, Lolo, Grace Nonyelum Ojukeu. Forgive the sins she has committed through human frailty. Free her from the bonds of death and admit her into everlasting life. We employ and make this prayer through Christ our Lord. Kamburo be grace, Namburo be the Benagaraga. Those we can adore, Jesus, Mary, a better.
ekele dịrị ike Chineke na onye nwaanyị Jesu Kristi nno ebere niile onye na-enye anyị nkasi obi mgbe niile n'ihi na ọ bụ na nkasi obi ya ka anyị na-esi na ya wee na-enyere ndị na mkpagbu wee na-akasịrịta ha obi ngọzi dịrị Chukwu nna nke onye nwaanyị Jesu Kristi ka anyị zaa nụ ya. Mmiri nsọ agọzi ahụ nwanne anyị bụ Lolo Nonyelum Ojukeu. Mmiri nsọ a na-echetara ya maka baptizim nke Pọl dere banyere ya sị anyị niile eme baptizim n'ime Jesu Kristi si na baptizim a wee banye n'ọnwụ ya. Ya bụ na elikọrọ anyị na site na baptizim anyị mere ya bụ dịka Kristi si wee were ike nke ebube wee nke nna wee biri ihe n'ọnwụ. Ebu ahụkwa ka anyị na nwanne anyị ga-esi na ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọ n'oge oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkọkwa n'oge oyiyi nke obibi n'ọnwụ ya. Onye nwe anyị ji umeala rịọ ebere gị were obi ebere nabata mkpụrụ obi nwa odibo gị bụ Lolo Grace Nonyelum Ojukeu mekwara ya ebere. Ọ bụrụ na o mee mmehie ọbụla site na-adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọpụ ya n'agbụ niile nke ọmụ ka ọ gafee na ndụ ebebe site na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ obi Grace na mkpụrụ obi niile kwere gara aga ka o zuru ike na ndokwa Jesu mere ya ebere.
Ụmụnna, anyị chọrọ ka ụnụ mata eziokwu banyere ndị nọ n'ezumike nke ọnwụ. Ọ ghara ịnwute ụnụ dịka o si ewute ndị ọzọ na-enweghị nchekwube. Ebe ọ bụ na anyị kwere na Jesu site n'ọnwụ kulite, otu ahụ ka Chineke ga-esi site na Jesu kpọrọ ndị ahụ nọ n'ezumike nke ọnwụ ha na ya esoro. Nke a mere anyị ji agwa olu n'okwu nke Chineke na anyị bụ ndị dị ndụ ka anọ ruo mgbe dị nwere ka bịa, agaghị erite uru ọbụla karịa ndị nwụrụ anwụ. Maka na onye nwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe gbadata were olu opi ike na olu onyeisi ndị mmụọ ozi nke Chineke iji kpọkọta anyị na ndị nwụrụ anwụ. Ndị nwụrụ anwụ ndị nwụrụ na Kristi ga-ebu ụzọ kulite, emechaa akpọrọ anyị onwe anyị. Were n'ụdị echiche dị otu a wee na-akasi onwe obi. Oke ose ụwa Jesu gwara ha sị, oge elekere ezuola mgbe a ga-eji enye nwa nke mmadụ otuto. N'ịbụ na eziokwu, ọ bụrụ na mkpụrụ ọka adaghị n'ala nwụọ, ọ ga-anọ naanị ya, ma ọ bụrụ na ọ nwụọ, ọ ga-amịkwa ọtụtụ mkpụrụ. Onye ọbụla nke tụfuru ndụ ya ma ọ bụ nke kpọrọ ndụ ya asị n'ihi m ga-edowekwa ya wee ruo na ndụ ebighị. Onye ọbụla nke na-agbara m odibo, ọ ga-esorere m. Ebe m nọ ka m odibo m ga-anọ. Ọ bụrụ na onye ọbụla na-agbara m odibo, nna m ga-asọpụrụ ya. Ugbu a mkpụrụ obi m na-alọbụ mmiri, gịnị ka m ga-ekwukwa? Nna, zọpụta m n'oge elekere a. Nna, n'ihi nke a ka m ga-ebịaruo n'oge elekere nke a. Nna, nye aha gị otito. Mgbe ahụ otu olu si n'eluigwe ga-asị, enyela m ya otito, aga m enyekwa ya otito ọzọ. Oziọma goes everywhere. Bịa
maka ihe mama anyị, nna anyị, nwanne anyị, ọga anyị, enyi anyị. Oh, praise onye nke dị n'ebe a. Ọ bụ maka olileanya site n'olileanya anyị nwere na mbilite n'ọnwụ ka anyị jiri ọgbakọ. Mama anyị akwụkwọ ụgwọ onye ọbụla ji n'ụwa n'ụwa, onye ọbụla ahụ amaragama na ikpe fọrọ n'ọgụgụ ọnwụ death. So long as na-epụtago ụwa apụta ihe fọsịrị ibugo n'ọnwụ, no matter mgbe ọbụla o ji wee megolo wee bịa. A na-anwụ n'obere, a na-anwụ na nnukwu, o nwere ike na-echekwa na ma 65 years. Mana e nwere ike onye ọzọ ihe so n'okịta ọrụ onye 20-something years. Chukwu ewepụgo otu o si wee dobe n'onye anyị megolo n'anyị ndị n'usoro, ahụ ebe nke a n'usoro. N'ọmụma ọ masịrị Chukwu otu ọbụla usoro nke Chukwu bụ iche. That is why onye ọmụma that his ways are not our ways. The way of God's thinking is not our own thinking. He does whatever he wills. This is how it is. Even if you can't go to Father, we need to prepare. I am okay, preparation matters a lot. Father, when we are at St. Mary's in London, on the church, they were junior seminarians then. It happens. No one woman will have a father. This is the red now, lately. Had your father, no one woman not your had your father, no one woman not your all a woman look well, only seminary now go just for this to allow the phone or hatch our own work and I cannot make it not allow. Fine, that I will rush to as a Mary said, London. Father said, because Father and I own Johnson are one of the junior seminarians. Also, my father, let's say, Penny Siba, my young for Cassie, we see her for my young Megano, and our caged in the air. Because why, who that other hand something must happen. Oh, yeah, I mean, but the Father, let's say, for Cassie. Father told us they were the seminary na ba salon because all the kahada ba different auto say upon a full man. Do you know if this young child is capable of dying? Know you too that you won't have to go age in one. Father said, no, if I will finish born. No, you want to give this born or not. If our father by here as he said, then I go by him. Not one no, we go to you one. How long I can't go in? Yeah, look, go in. I make a spy. Because now I took to say, I am welcome. Also, we find this way, Chihuahua, where God philosophy, God theology, and Jeff Father. I won't know whether or not the loan, Simepelo was a no kind of event. I won't know whether or not the loan, how about who knows who next to be followed or more or Bongewa. On the Banani Megano, I give all go Zama to everybody, unless a grain falls and dies. It will still remain a single grain. Manabu no hand, or you know, or Gami bought to borrow. Open a man of war cannot. Or you say, Gia Gano eat here, you megano. Oh, yeah, we have been arguing. Also, this is what we are really to why when I am we are agri people, I even Gaia, we're going to also on your we see we are lying on so long as now one, I'm Robin. Now we will pass out to live in for us to live in that eternity. I am going to die. To be able to rise again. However, the line is the bomb and mother was it. Makani, but then I give us several one. No, I never know. I never get a so somehow we can't make them Ghana about here. So somehow we can't about here.
Our mother here has just transformed. Ọgbọgbọgbọ o chetigo onye ọzọ. Asọ nke ị na-aghọta Ogechi so nọ n'ụwa. O ji ahụ ya dịka mụ na wee megịnụ wee nọ n'ụwa. Ọdụ mgbe ọ nwụchalụ, he went down to the jail si na ọnwụ wee megịnụ bilie. Now, o buru si ugwu another type of body wee megịnụ wee pụta. Body anụwa that so that ndị apọstụl mesichara ebe niile mechiri ụzọ niile maka na egwu ndị Juu na-emegịnụ na-achụkwa. Suddenly he appeared. Gosi na ọ bụrụ ọsọ ahụ nke anụ wee o ji wee megịnụ wee nwụ ka o si wee megịnụ wee kulite. That this is body now nwere ike imegịnụ ibe ebe ọwụ na-enwe ife ya nwunye hindrance mbụ nke ahụ. Mana nke ahụ o ji wee nwụ megịnụ were hindrance na-akpọchi ụzọ na-emegịnụ ọ ya dị difficult. Mana nke o ji wee megide n'ọnwụ. The Greek and the Hebrew will always use the word soma. For that one, you to a or sax. For the one who to a maybe no, not easy. I don't believe the long teacher. I don't believe the long teacher. We shall all rise. But no, see, when we are in Mocha, many are never or see, some only believe of woman, majority believe of man will rise to eternity. Some will rise to eternal damnation. Some will rise to eternity. Some will rise to eternal damnation. And all man today, I gave me. No, see, a baby in a mechanism. On your way, by another. No, we are one day, no, we are. One day, Kuanga, simple Ella, Killer comes to me. Then in the morning, you know what people can actually get the money, and I'm not actually getting the money. Can never go and I may do with the money of the chicken. This is one of the things God will use to judge me. Now, I'm not actually getting money. Can never go and I'm not to pull chicken, I'm not to send the money of the chicken. Now, they are still to see the or to some of something. Also, go on again. The something I have to is to remain on it. Every now, what every now, so I know what I do. They do cannot teach me in the other one. Oge anọrọsi oge elekere ezuo na oge elekere ezuo Chukwu ebe ọ mama ọchọka ịghọta ọfụma n'oge elekere ezuo Chukwu wee megoro wee sị mama anyị ga-amasị it is time anyị ma ọnụ ifu na-ege ke otu ozu ebe that mom is a very very caring someone, very loving. Really hot people, not just otu anyị si ebe just a page or area. He works so hard, very kind of a woman. Or one point, they been the year of woman and taught her children patience, kindness, and to treat people with respect, no matter what. This is the woman we are celebrating today. In Lolo, that to the of fear of on apple in Lolo, every one know Katakata, he have your name on any manifestos was one. Among Kesulu Kegolo. Everyone now, yesterday they moved to. And one of the things when Papa Chief Joseph and Abankata can you shall we spent hours na you know kai de no one day okay we dey from that case if you okowarum otu so elego we no wan without hesitation no way for phone emails remember after we go whether your phone because I dey agree look at you Papa no ala ta lu na eba ujo
o nwere ife kpatara na asị ya bịara ma emechaa ọ nachi ya azụ ka ebe obi na Owerri akpọchigakwa azụ si na anyị afụgo nwaanyị ihe emegoro eyi anụ ọkwa anachigata azụ bịa nnọọ ofu ife ka ọ fọ ha megoro si na onye a ka ọ ya emegoro ka ọ ya anụ bido si ege daje n'ihe ọdatị gosi na nwaanyị anụwa bụ ogolo ezigbo mmadụ onye onyonyo a nke ịgba wee pụtawazi ibe ebe ha mmiri n'Owerri testimonies by giving ka o si anabata ndị mmadụ ka o si esi nri na-akpọ ndị mmadụ ka ha na-emegoro let them come and eat site n'ife onwe na-emegoro na-enyere ndị mmadụ aka before ha mechaa si from biography ha mechaa si from Owerri na ebugoro Port Harcourt sikwazi ụzọ dọrọ wee pụọ na mba ofesi ka isi ebe ndụ n'ezinụlọ ijeri bịadole ka ọnwụnwụ abatara ụmụnne niile na-emekọta ọfụma kwụsị imekọsi ọfụma ọnwụnwụ abatara na ezinụlọ ụmụnne mme niile na-emekọ ọfụma kwụsịsị imekọ ọfụma because of you jụọ na ajụjụ anụwa tata anụwa ọma dị na-eri igwe anyị enwere a lot of testimonies enwere ike inye ma ebe o biri na USA people who are testifying enwere a lot of testimonies maka ezigbo ndụ mmadụ na-edoro bili anyị na-ayọ Chineke maka na ije n'iri otu n'ụwa o si eri ndụ n'ụwa enwere ike site na adịghị ike nke anụ ahụ n'onweghị ife omegoro anyị aha afụchi ife niile sọsọ Chukwu mazụrụ onye ọbụla dịka o si emeregoro wee ma ọ dị mkpa na anyị na-achụrụ aja isa n'ụwa na-aga ekpere Chineke na isi ọnya bata anyị gbapụ or when I was that someday and sometime we will die. And the Abiam Naimocha, no one thing we still speak. Can you pay our people? We raise it more, and I will raise it more, and I will raise. That God will raise her up and call her into his bosom kingdom in heaven. This our prayer through Christ our Lord. Amen. The last message for us today. What are you still waiting for? What are you still waiting for? And we even able to name her on the again. Or in the and wherever you know. Everything that I get can ever so and sorry. It's a can even allow you teaching. God is telling you to draw closer to him. No game was a good day. Ogadrosi. Unucheka olunde wale People's Club. Kuncheka ye. Anadwa People's Club wadu mi vai emechi. Kaibiribe, Ebisianka, Manifa, Meji, Kaibiribe, Atom Kitchen, and listen to Gita. Even Kita, well, Kita, no one in Quebedo, Nature New. Those who never People's Club. I don't know whether that's what the motto for my relation. We're eating by hygiene and back the butter wine. This is the first time in the butter wine. You talk about them now. Kirk has to be in
ndị anụmasị ka anyị biri ndụ ebicha ndụ ama ife a ga-eme echi chee na ezinụlọ ha niile kụkwado ha niile not even one guy has said that no nwere ike na ụmụ ha ka na-eme gị we are able to hold those business hard gba cheki ihe ka karịa ndọs ka ya n'ori ndị nye na anụ na purpose law just take ife majority of them there maka na asị ka eme gị ka ebicha ndụ ka eme ife anyị eme gị eme ife anyị eme echi. Many of them, they died in their 40s. Otu aka si ebe ndụ. Now is the favorable time. Do not wait. Onye onye nwanyị na-ese ebe a. Ka anyị dozie Chineke ma amara nke nchegharị. Anyị chegharịa bụ ị na-eme Chukwu na-ekele omegolo onyere anyị anya. Anyị nọ so aka anyị chọrọ ịnwụrụ anyị emegolo anyị anwụọ ọnwa aṅụrị. So si ekpere awụ ekpere mụ na ya chefubiela n'ekpere. Achọrọ ka ịlọtakwa ekpere abụọ. Ekpere maka ọnwa aṅụrị. Jesu Mary na Joseph. Jesu Mary na Joseph. Jesu Mary na Joseph. Ka nsogbu ụlọ zuru ike na ndokwa. Mgbe anyị na-ekpe ekpere oge niile nke ndụ anyị, anyị ga-amụ ọnwa aṅụrị and Chineke ga-anabata anyị site na Kristi onye nwe anyị. Nonyelum Ojukeu ketaloke na mkpụrụ nke ndụ epepe mee ka o sonye na-aṅụrị epepe n'otu ndị nsọ anyị arịọ gị biko dịwenụ. Maka ndị na-ata ahụhụ nke ahụ nke mkpụrụ obi ka ha garakwa iche na Chukwu agbanahụla ha, anyị arịọ gị biko dịwenụ.
the stars in their places. When mankind was caught in the snare of death, you set us free through baptism. In fulfillment of your will, our Lord Jesus Christ conquered death and rose to life to bring salvation and resurrection to those who belong to him by faith. May this sacrifice find acceptance before your throne in heaven. We ask this through Christ our Lord. Amen. Onyenucheya, so I know choose already. So when I can from that reading, no, it is divine will. I'm checking what you are. We see Chicoton, Edegonot, Eninayon, Nakan, no, Bonobambo, on the name of Pleasure of Woman, Ndo, Woman. Kindness, generosity to people around. Through this way, I'll be HNA call the amount of generosity and kindness we showed to people. We pray that the good Lord will console you people, all of you in Jesus' name. Ezinụlọ ndị Ojukwu niile at large was anyị nọkwasị na asụpụ ụlọ kasịa ndị enyi ikwu n'ime ndị ọgọ daalụ n'ile for being solid behind one of you. Anyị na-ekelesi anyị kene n'ụzọ pụrụ iche anyị from the Knights of St. John International. Anyị na-anabata ndị Knights na parish anyị bụ St. Jude's Parish. The night anyị fụrụ daalụ. Welcome to our parish. So welcome to our parish. Of 4 years ago, I come back to Mama is na cathedral again. December, I visit Nenua, so na cathedral again. Mama na mom na cathedral na every member. So na cathedral again. I can be there no. Mama invest redo. Makana wana I follow eba we father's house na ayaka he be there no. And I him that I dedicate to no because I be there we dedicate. Okay, so no one buy it dedicated and father be able to one buy it dedicated to Ghana. You can't. Until I for and you really need we'll make it on father's house. Well, for now, Pornuna, I Pornuna, if we will make it what we dedicated. So I now one, it was your own coffee. Hello, everybody.
everybody here, each and every one of you, for coming out to this memorial service. I would like you to actually give me a little attention over here as I speak about my mother a little bit, okay? All right, first of all, I spoke about my mother yesterday, if you were here, and I did mention about her kindness and ability to help a lot of people, and how she lived the right way, which is living in the way of God, which is how every one of us should be living. And I have no doubt in my mind that my mother is absolutely resting with God as we speak today. As the priest was saying, this is just a physical flesh that is here. She has absolutely ascended. And I believe, again, that she is absolutely in heaven. And I do sincerely thank everybody here and your families, both the ones that are able to make it and the ones that are not able to make it. So also the things I do want to talk about today is I'll actually start off with my mom's character. My mom was a very funny person if you knew her. She was absolutely the type that would walk in here and just light up the room. Not only was she a funny person, she was a loyal person. She was loyal to my dad. She was loyal to all 5 of us in the family. And I actually went to boarding school with my brother and my sister. And I would remember those days my dad would be gone doing business and things like that, of course, trying to provide for the family. By the way, my dad is a great person. I don't think my mom walked a day in her life, but my dad did actually take care of her very well. So I would remember my mom coming to see us in school, and she would bring everything. And the caring, the amazing love that a mom could alter to a child, it's the utmost one that she gave. 1,000%. She was just an amazing person. And anybody that knew her would vouch for me on that one. Number 2, she deeply cared about her sisters, half side of the family also. And she would always talk about God, and she would always talk about how they were raised and how we have to live in the way of God. What am I saying today? Everybody here, we should all try to live in the way of God. We should all try to make it to heaven. We should all try and understand that this is just a physical flesh, and that when we are gone, what would you account for in this life? What would you want your destiny to be? But before I do leave, I do want everybody to also take the time to acknowledge my family. Most of us came from very far places. If you can take the time to acknowledge our family, from my dad to Ojukeu, to my oldest brother, Obina Ojukeu, and then the first lady of the family, Ijele Ojukeu, and then Chairman Ojukeu, of course, and then Adi, the last born, that was the baby. And I do also want you to please acknowledge my uncle, Charles Ojukeu. A lot of things that happen in my family wouldn't have been possible without my uncle. He's a very great man. I do acknowledge him. And my big brother, Clement Ojukeu, if he's here somewhere around, I do want you guys to also acknowledge him. And my big sis over there from my mom's side, Antonia, thank you very much. Everybody acknowledge him. So as we leave here today, I want everybody to be at peace, love, respect each other while we get this going, okay? So thank you very much again for everybody for coming out. We definitely do appreciate you guys, and have a wonderful day, and God bless.
Thank you. Osebuta nwanne anyị bụ Grace Nonyelum Ojukeu ili ya ahụ ya n'adịghị ike nke mmadụ n'ihi ya ka anyị jiri n'ume arịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị bụ Grace n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile bụrụ gara aga ka o gosi ebere n'ime nke ọ ga-eme ya. Nwanne anyị bụkwa onye jiri ọnwụ gbapụta, onye abụgoro ogo oji, onye mekwara ka ya na nna dịkwa na mma, na onye bụkwara n'ogbu aka nke n'aka nri nke ezigbo onye ji atụrụ. Ka Chineke mee ka o gaa sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na nwere nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Nwanne anyị na mama anyị bụ Grace Nonyelum Ojukeu o were anyị anya na site na nchekwube anyị n'oge nsọ Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Dịka ndị niile nwụrụ n'ime Kristi, anyị na-ekele gị n'ihi ihe ọma niile iji wee gozi nwa odibo gị na ndụ ka pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ ọbụbụ ihe ịrịba ama ka anyị ga-amata oge ọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Biko na-ere nwa odibo gị ebere, were ebere gị gee ntị na nrịrị anyị na-arịọ gị, were ebere kpọpere onye nwe anyị kpọghere nwa odibo gị bụ Grace ọnụ ụzọ nke Paradaịs. Ịkwasịrị anyị n'anya ka anyị bụ ndị nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe wee na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji izute Kristi. Etu a ka na anyị na nwanne anyị bụ Grace Nonyelum ga-esi wee nọnyere gị oge niile site na Kristi inwe anyị. Grace.
Onye nwe anyị Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu a wee gọzie ahụhụ ndị niile ahụ ha dị n'ime ili ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji enwe nchegbu karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Lolo Grace Nonyelum Ojukeu nwee ike ịnọ n'ili nke a ka o zuru ike na ya, ka ọ nọrọ na ya wee ruo mgbe ị ga-ekelite ya nye ya ihe gị onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ. Mekwa ka o were ọkụ ruo ihu na ihu nna na eze eluigwe gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ugbu a anyị na-agbanye ahụ nwanne anyị na mama anyị bụ Grace Nonyelum Ojukeu n'ala ka ọ laghachi ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ikeliri isi na ndụ nke a wee kpọrọ nwanne anyị na mama anyị. Kristi bụ onye mposi n'ọnwụ bilie, ọ bụkwa ya ga-eme ka ihe ahụ anyị nke dara ada ga-agbanwe ihe nke ya bụsi igbo. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ mara ya n'udo nke ya, ka o mechaa ka ahụ ebilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe bụ otu dịrị afa gị gọzie gị, ka enwe gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Gwa anyị dị ka nsogbu anyị mechara. Mmekọ n'aka ebe ha na otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ.
Kamburo be Grace Nambo Bili Napanaga 9 on any bay. Leading God's native on the others and God's long forgive against so. What's the ring and one among so but you get much again what is in any league. Let my bed written a verse of someone giving God's native but in others and God's long forgive against so. Onyewanyi uzebere abụọ ka anyị na-arịọ ka i mere nwanne anyị na nwa odibo gị na nne anyị bụ Grace Nonyelum Ojukeu. Nke mbụ nwa odibo gị nwere okwenye ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa ezi okwukwe bụ ihe njikọ ya na ndị niile kwerenụ. Mekwa ka ebere gị sikwa otu ọchịkọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ anyị anyị ndị a site na Kristi Onyenwe anyị. Nye ya ezumike ebere odi nwere o zuru ike na ndokwa dị nwere njeso onye obi ebere dị nwere njeso onye obi ebere dị nwere njeso onye obi ebere nye ezumike ebere o dị nwere o zuru ike na ndokwa ka anyị kpee ekpere maka ndị na-eru uju ka anyị rịọ Onyenwe anyị o Chukwu ebe anyị na-eru uju maka ọnwụ nke nwa odibo gị bụ Lolo Grace Nonyelum Ojukeu ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso nye anyị Kraịst a gị iji nkwado onwe anyị maka ụbọchị ikpeazụ ahụ nke niile na-ebi ndụ dị mma mgbe niile ka ọnwụ mgberede ebe ọnwa agbado ya agbado ghara ikwudo anyị kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị anyị nwee ike iso gị wee banye na aṅụrị ebe ebe site na Kristi gị nwe anyị ka Maria nne nke Chukwu nne dịkasị obi ebere onye nkasi obi ndị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nwanne anyị na mama anyị bụ Grace Nonyelum Ojukeu onye nke hapụtara ụwa nke a o site n'ekpere nke ya dị ka nne nwee ike iru ọsọsọ n'ụlọ obibi ahụ anyị na-atụ anya ya bụ alaeze eluigwe biri na ya ebe ka mkpụrụ obi Grace na mkpụrụ obi niile kwenu gara aga o zuru ike na ndokwa
My name is Ijele Nee Ojukeu. Today we're here to celebrate my mom. I call it Lolo Grace Nonyelum Ojukeu, who has recently passed away. My mom was a very good person. I mean, she literally taught me everything I know. From being little to growing up, teaching me how to cook, how to do things, how to serve people, how to go to the store, like the market, come back, cook. I will miss her greatly because, you know, normally she will be the one I will call when I want to make like pepper soup and I don't remember how to make it. I'll call her and she'll give me instruction on how to make it. Or just, I will miss the only person that I talk to because I'm not always talking to my friends. So she was my great friend and I'll miss her greatly. She's a good person, like I said, you know, she's always helping people and she taught me to do that. And she doesn't discriminate, you know, her friends are poor, rich, all of them, it doesn't matter, you know, same with me. You know, she was very open to people. So I wish her long life, and I have no doubt in my mind that she's currently with our God, Jesus Christ. So I'm very happy. Again, we're celebrating her today. I wish her, may her soul rest in peace. And until we meet again, but not yet, not yet. But I love you, Mommy, so thank you. I make the chairman of the ladies, Mr. or Mrs. Miss Dalo, DJ Current International. Now America, especially no lady, working lady, because Babu lady. Remember, I do want to go. Okay, you again, and that's the again. Salary, I did see where local. Just maintain the key lady. Every time, huh? Then, also the key bell. This is special announcement for everybody. So, see if you will buy about 1 plate of food and almost 2 bottles of food. Oh, and then I serve for your bar. Ladies in our serve here. If I'm not over classic ladies. Hana serve with them madam. How much here? For poison, I go. Me had a like you regarding me. I go there. I go carry back. He said, if I say about home, I see I'm them. So see he need the remember. He could near the city again. The poor hero, Gary Pause, Gary, more than 10 to 15 minutes. The Patapana VIP. When we get the fresh in Anya. Trained her children, took care of her grandchildren, and she was a USA citizen. And you can see the bevy of beauties she gave birth to. And Obi Wanyo, Lolo Ojukeu, and Kedumakachi, Ebishito, Chichinwa, Omo Mademba, ladies of substance, paragons of beauty, quintessence of excellence. It's good to have children, but to have quality ones. Yeah, and yeah, yes. Emo.
Parish, Nee Onyenucheya, Jesus. It may be needful. On the St. Jude Parish, Nwoke na Nwanyị, ọha nwakwụ na tebụl, ha ebutego mmanya chịta akwa. Otobi Jesu, ọ bụ ibe etu anyị na-esi ekwekọta, nye ka anyị na-emezi nke a mmanya, nke a akwa, nke a envelope. Dono ibe a mere anyị chakwa omelu, maka ọbụ onye n'ime anyị pụrụ kịta. Dono. So Mary our mother. Anyị nwabụzi ụmụ nwaanyị onye otu anyị nwụrụ ọnụ. So nke a bụ nkwekọrịta anyị na-ekwekọrịta mgbe ọ dị ndụ. True Mary our mother. Daalụ nụrụ nne. Anyị ekele unu. Kati, anyị kelere gị, alụ ọmarịcha ekpere anyị mere. Ọ na-abụ otu ebube atụwa aja, ọ dịghị eweji anyị ndị mmụọ n'aka. Kati ga-emere nne. Yes. Yes. Ọ na-aga etu o si kwesị. Chioma na ụmụnne ya ejegoro ndị ụka ọjọọ dịka etu o si kwesị. Ọdịbe isi.
anyị ifele n'ihu tupu ya agọzi unu. Obodo oyibo atọwọ nkịtị eche unu n'aha Jizọs. Nukubadi, Ekenelegi. Nenu mayaraka ego na ọjị a ndị inyom unu anyị siri agide nwunye gbasa ọ na-eme n'anya gị Oke nna ya pụọ. na-arụbere anya nwunye gbasa ọ ga-ega n'ọpụwa Hello. Ọ bụ n'aha Jizọs, ezi onye kwesịrị ntụkwasị obi, onye naanị ya na-achị ezi dadi. Anyị abịa n'ụbọchị taa, anyị ma na anyị ga-anọ ebe a n'ụbọchị taa. Anyị wee na-asị onye kwesịrị ntụkwasị obi mere ka anyị tetara arụọ wee binyekwa ekene wetuta nsọpụtara ya n'aha Jizọs. Chukwu ọma na-eme mma anyị akwadobekwara nwanne anyị nwaanyị. Onye naanị ya na-achị ezi ga-anọnyere anyị nketa oge anyị ga-anọ. Ebutego mmanya chịta akwa na-ebukwazi envelopu ha na-ebukwazi akpafiru na tebụl. Anyị ekene n'ụlọ n'ụzọ pụrụ iche. Ezigbo ugegbe tiwala, o tiwala n'otiwala n'ike o tiwala ezigbo ugegbe tiwala n'otiwala. Anyị ekene n'eze ọgbọ famili nwoke na nwanyị. Anyị ekenego unu dịka etu o si ekwesị.
n'ụzọ pụrụ iche. Aza ezigbo mmadụ. Led by Chief Nnabugu. Anyị ekene n'ụlọ n'ụzọ pụrụ iche. Ahụbele ife. Nwa, kenelu m okwu wayo o. Mankesi no big pin, mankesi no small pin, mankesi no dede. Anyị nabatala ụmụ. Senta Fago. Hey. Anyị ji ihu ate. Anyị ji ete. Balum Hazard, ya bịa nye m ego rice ọ na-ele n'ime nkọ. Hazard. Child. Chief. Yes. Ezo beburu hebutego nkụ. Ọmụma ise ndị na-akpa mama ha Tinyekwazie. Ana amatek batu ọ na-ahụ. Holy Spirit, thou art welcome. Come on, make your praises known.
We wait on you. Anyị na-asị unu nnọọ Lord, we wait on you. Anyị sịrị unu nnọọ. We wait on you. Lord, we wait on you. Prosper, can you get it? We wait on you. Lord, we wait on you. Taru para pe pai. Taru papa pe pai. Taru pe pai pai ai. Lord, we wait on you. Tepa sepa ata pai. Lord, we wait on you. Lord, prosper your man consent. We wait on you. Lord, we wait on you. We wait on you. Lord, we wait on you. We wait on you. Lord, we wait. On the Port Harcourt now, Batifa. Okay. Nazimu yamala gamu yamalo. Nagabeje keshimu yagamu na chimebuka. Beenu di ebue. Ndamu na nina beka mama kunotasi. Yakanjizi gala bete biwe siwezi. Anani secha. Yana anje budi biane. Ezinụlọ ndị be Izuchukwu n'akụkọ ndị be I na-anabata Nnewichi Port Harcourt branch. Izuchukwu family n'akụkọ ndị ọgọ Nnewichi Port Harcourt branch. Anyị na-asị unu nnọọ mere ọra nnukwu mmadụ. Anyị sịrị unu nnọọ. Nnewichi community Uche Odumoyo Prime Minister Abon Zungeri Gabe Dike ndị ọmarụ Denmark Megemu Ọgbaru Ọmọgbaru Ọmọgbaru Chukwudi Ọmọgbaru Ọmọgbaru Chukwudi Ọtụtụ maka Chukwudi ọ dị mma ndị Nnewichi Port Harcourt nọ n'ihu anyị Nnewichi nwaanyị onye na-ebukọ ọkamụka Chukwu ka anyị na-enene, egwu ndị Izuchukwu ji bata ka anyị na-enene.
Thank you. Hello. Na-aga nwaanyị na-eme ihe ndị zụtara ahụhụ. Enugwu ugwu bịara Nnewi bịara anyị mma. Anyị gakwuru mma. Maka na ọ bụrụ na abịa abịa m, ojire nwoke ojire nwaanyị amụtara nwa. Ọ dịka asị na nakwa ọtụtụ ụbọchị. Ọgọ nwaanyị ya n'obodo ha bịa ọgọ n'obodo ha. O nwere ka ọ dị, ya dị ka isi ụmụ anyị ka anyị dịbe. Abịago ụlọ ọbịago. Ọnwụ na a na-eji ọkụ etigbu ọnwụ ya ga-emeri. Ọnwụ na-ebe ga eji anyị aga. Mana anyị na wee sị na masị ya. Ma ya dịcha mma. Ndị ndị obodo ekene m ọnụ. Chief Lolo, ọkụ na-enye ife ebilibe, ijele na mmanwụ ọzọ ada agbakọ n'ọgbọ ọkụ na-enye ife, Maazị Ojukeu, Ambassador Clement Ojukeu, Maazị Agụ, Fedalo, Abadiva de Kufa, okay, Fidabie, okay, Bada Chabia, Okuni Nife, Ambassador Clement Ojukeu, Osiago, Oifada Funo Diogalanya. Patrick Okeke. How good are you there? Are you coming again? Patrick Okeke, Osiago, Okuda Ibenelu, Ayi Kanadu, Ayi Kanadu knows operator. All right. Okuda Ibenelu, Dalu. Hey. Please, you are the cameraman. Ayi Kanadu knows operator.
Yes. I asked you to know what's up with it. It's a big family from any visual form. We would name Central. I asked you to know what's up with it. Swag.
Okay, AP family. Bagota Kaigano. Yeah, AP and Diana Batano. I see Lolo now. All the way from Oka. AP Chico, Abiana. All the way from Oka. Ndiogo. In an AP Chico. Nice. Dico, ono na hondi malego na drop on yanana. Ego di canceros, Atu sapana malego na ro. Because if somebody go now, security apology, Amani Italian cause of cancer. Just drop the money on the ground. Get him one now, please, I want the security men to be at our lands. Nobody should drop money on somebody's body parts, please. You can be maybe the Nonyelum Ojukeu, or you don't know. You can even see my cousin. Oga, Ijele Nwanyị makamamobia. Oga go, Ijele Nwanyị Lolo. Oga, Ijele Nwanyị makosi. Ijele Nwanyị makifemo. Ijele Nwanyị kabono temo. Ijele Nwanyị kabono mama. Ijele Nwanyị kabono wande. Ijele Nwanyị owaba. Ijele Nwanyị makamam. Hey,
No protocols. I say, no, don't separate. I say, in your dinner, I am Papa. Odogu Kanilo, Odogu Kanilo, Ibuchi marama, Ibuchi lulogo, Chinkanyera Jesus, Ezi Jehovah, Chineke, oh Nyenuya, Ekenama
Satan must obey Jesus. I got to get a one of the church. Joseph for Nee Ojukeu. Anytime I need a bit. Now if you want. If I just get my two company, who never been alone? I put the money in the what did I do? I can't go out be faithful, but I don't want Not or none. Do not buy the book. I got some no. Go to yesterday. You get the nice. I got some no. Now go to my. I have to say it. I had to bend them more. But I wanna. And that's what I want to go. Girl, na buy. Me fit to see me. Nya ho no biano. Olu nu go fi pota. Oya egwu oge kite utako nu na ewuse. So, e utako nu na oji. Nu nu nku ike. Mmanya bia ifa na ere je na nyo nu na rice. Na mmanya na eti n'onu. So nu do 1% your official. Oya ma ni fa na eri. So je kan ji bia. So nu do nu na bida ge go si nu na ni fu na fa na ya na. Lanu aso nu do. Lanu do nu. Ne ko ka ze bele na munji chikatacha. Nocha eba nifu ni eri ya do no mana on nawazie uku nu die jina ya ka ko jida mma that's where go esi afa nke na ka na ko so amen dalu kanje ba ko mu okay isin okay me test ya do ti ya no kan nga yo se mba mma tana no kwanya o mu aso ye nnewu eke mbesi je ba inde umu ga wa ba bi no ko mu ai anje ba ko mu je ko di se I'm doing this. Huh? Thank you. Onyelanya buno chokwe sele no na bata. Omu gosi adinu.
Magic man, no, none. Ikechukwu, onye nwere ino nwere ife, ị ga-adịlị m, ị ga-adịlị m. Ọ ga-esi me, ai, no, no. Ikechukwu, only, yeah, to the skyline. Only second line you put to, only like you focus on it. And you can tell you to do, and you can let you do like I didn't put any of my money in the world. But you're talking, no.
Another Yago wine will name when I go in. What's that you will go more PG? MC. No good man in our family, you can sing in my lava. You never do things and look at them. Okay, you know your people. Agree with agree. Nice. Siapa is the Yamasa Biu Negatico, Zoya Monia Masubiu. All day. Professor Gimosu, Chief Hospital. n'agbanyeghị na ụfọdụ ebe ahụ bụ iwu mbụ oge ka m si ekwu ife niile akwụ ebe ahụ ụmụnne gị ndị dibia n'agbanyeghị kwuru ụfọdụ akwụrụ iwu mana onwe ike o mere n'ofe ụbọchị mmadụ na mmadụ ibe ife anyị kwụ ebe a wee tesi eme ka anyị bịa ka anyị mee anyị na-asị gị ndo ị na-asịkwa anyị n'obi ka ọ si ife mere ahụ ọsịsọ n'aka ego ọrụ akwamozu ka anyị bịara ife a anyị bịa akwamozu anyị tụsi ụlọ anyị bịara n'ọrụ ọkịta anyị naghị ekwu okwu ya na ọma na anyị bịara akwamozu ọkwa na eziokwu dị nna nakwa ezu elu nke ọzọ yi nwanne na-abịa akwamozu o nwere ife anyị na-eji abịa ife anyị ji bịa ahụ ife eju ebe ọgaranya ya na ọka anyị mezu iwu ebe ka eju esi eme nke a na-awụ envelopụ nke ndị ụmụ nwoke na tim na nke a nke ndị inyom anyị inyom di anyị ha wetara nke a wee na-asị ka etinye gị aka n'obi na ọzọ so elu mmanya nke ahụ mmanya so elu na akwa so elu ịghọzi ụmụazị anyị ga-asị ebezi a ịma bụrụ ife dị eto n'ọbụla gboo gboo ugbo onye ọbụla jikọ ọ bụ ebe ife anyị na-ayọ chukwu anya ya ogologo ndụ isi ike nke m fụrụ na Chineke aha ọ na-agbọrọ n'ọgụ ebe ị nọ ọgụ ọ na-anọ na onye gbo ogologo ndụ ahụ anyị na-asị atụ ekwu ndụ n'ime ndụ ọkwa na eziokwu anyị na-ebe n'isi gị na-asị ife dị anyị abịa n'ụmụ gasị maka na anyị na-ere nwaanyị aha ya fụta nọ ka dị yọng ụmụ anụta ha nwunye ha ya anọ anọ nwaanyị atọ atọ ka ha ya atọ atọ ka anyị na-ekekwa ndị ọnụnwe ọkwa atọ wetụkwa ka o si wetụ n'aha Jizọs ya ndị ụmụnna niile bịara ebe a anyị ji ohere na-agọzi ụnụ na-asị na ụkwụrụ ji ebi ebe a nke jure na wee aka mma n'aha Jizọs dị nna na-akwa ezure na ndị nna na-akwa eze olu eji m n'afọ Ojukwu eze oyido na eze oyido famili niile
ị na-asị ụlọ daalụ unu mere ọfụma anyị chaka ife mere so dịka isi wee kwu ị na-asị anyị ndo anyị a na-asịkwa gị ndo maka na ofufe a were ekele unu mere ọfụma ndị nye obi daalụ unu mere ọfụma. Yes, sir. If I decline, my mother go run up and because I'm a picking. Wait till you dey cry, yo. Sound, make you no cry again, no. I'm a tech. How do you see so well? She's my great God. God bless me. God bless me. My picking, no. Mama, you good there, man. Shift yourself from your Mother used to take all the children to school and back. That's a lot of love and care. Legit, and when I'm singing, you go to the lower octave. Daddy is showing love to us. Wonderful daughters. Sweet mother, I love you. Chief for them, man. Chief for the island. That's what happened there. We have to call him again. Shift yourself from your If I dey cry, my mother go up and down. I go say my pikin, wetin you dey cry, yo. Stop, make you no cry again, so. Son, onye nọ n'ọgbọ, onye ka ifuru n'ọgbọ, ka ị mara afa yi, kwuo afa yi ka ị mara onye.
If I did my mother go carry me, she go lie me well for bed. She cover me close, so that I sleep. Sleep, my baby. Yes, sir. If only it was today, though we didn't have no money, I was rich as I could be, in that coat of many colors my mama made for me. My coat of many colors that my mama made for me, made only from rags. Did I was so proud of, but we didn't have no money. I was rich as I could be, in that coat. Now listen to this. Now listen. I said it's the hard that give it, and the one that take it. Now listen. Yes, sir. I'm telling you now, listen, it's the light that give it. Anytime
Taking up the Lord, listen. There are no days. Taking up the Lord, there is no. Don't cry. Don't cry. Don't cry. Woman, don't cry. Don't cry. Lady, don't cry. Don't cry. Woman, don't cry. Don't cry. Wanna see me? Millions are waiting for the messengers. Millions are dying for the messengers. I am going round the world, spreading the message. I am going round the world, spreading the word. Don't cry, baby, don't cry. Don't cry. Onyenucheya family from Akabuku, Uruagunewi.
anyị na-asị unu nnọọ n'ụzọ pụrụ iche. Ọha obere ife ife ọrụ merube na amere na mama analuo n'ebe o kwesịrị ịna. Kịta ndị be Onyenucheya na-abata ka mama na-akpụ n'aka ndị Jesu Kristi. Otu o kwesịrị ịdị. Ijele Nwanyị. Ofu ụbọchị onye ọrụ ugbu a ife ọrụ. Ọrụ bụ ofe anya Onyenucheya. Nnukwu nwadịala. Ya. Simple the best media. Ha. Ọha obere ife. Onyenucheya ka anyị na-efe maka buku ife ọdịmma enwe. Anyị na-asị unu nnọọ n'ụzọ pụrụ iche. Praise the Lord. Jesus Christ.
Okay. Yeah, same high. Oh yeah.
budget. Mana ọ ga-adịrị unu mma n'aha Jizọs.
asị m n'ime ihe niile ka Chukwu were chee ekene n'aha Jizọs Kraịst onye nwe anyị. You know, it's not the same for mother. Her spirit will never leave. Her spirit was not supposed to be there. Supposed to go back. If it is before, she will be taken back to the father destiny area. This is the most important ritual. Hello, this is the ritual. Sorry. Sit down. Okay, hey! What am I going to do?